ekele unu, ekele orugbo, kele ezumezu, kele ọra mma. Mgbe irugo ka anyị na-etinye sent ọkụ. Wepụta aka, ọ na-arụ arụ. Wepụta aka na ọ na-arụ arụ. Ewere ebe a na ọ na-arụ arụ. Anyị si na ọnya bụ sent ka anyị tinyere. Ekele ya, anakwa emetụ ya aka. Ọ na-ada ada. Wepụta aka, wepụta aka. Cheli. Ọ na-ada ada. Anyị si na ọ na-aba nwanne anyị nwaanyị bụ Mariam Selefat Lawal na orumili anyị je na anyị abatago. Awakpọkọ ochie ewu nna luo Eruba Tamos Nweke. Kpọkuo okpu omilichi. Anyị si ka ebia n'ike na-ebu. Unu bịalie aja ndị ọgbanje enu ala. Fụta ebe ahụ. N'ọya ka anyị na-eme omenala ya. Ọya, fụta. N'ọya bụ aja anyị na-achụ. Ka emezuo omenala ka o kwesịrị. Udo obi wee chie. Ngwa ka m gabere. Ọya na-abịa meyọ. Anyị si na ọya bụ omenala ka a na-eme. Ndị otu ọgbanje enu ala. Ekuku unu bịa. Nọdụ n'oche gị. Ịgbawago ọsọ agwụ n'oge. Akwụ ya? Ọsọ agwụ oke na-agba n'oge. Akwụ ya? Magic ya akarịkwa. Anyị ekele etu ka anyị kelekwa oroma, anyị kpọkwuo okpu. Anyị si na ọ na-aba nwa gị bụ Mariam. Bịa nọdụ na ebe Selefat Lawal. Anyị ejego n'oroma mbata. N'oke emesalaka chụọ aja ndị otu ọgbanje. Bụ ndị otu ọgbanje enu ala. A wee mezuole o were akajuo ụka. A wee sị na ya bụ ekpele na ọba agọọlị ya na mmiri na ọ ga-eleli ya ibe ọma ndụ bịanụ n'obu na ọ ga-afụtali ya na ndụ nke bụ ibe ọma bụ akara aka ya eli aka na ọ dị ezigbo di iru ọlụ ka unu nye ezigbo ọlụ. Anyị si nke udo dị n'ezinụlọ ya n'ọnya ka ọ na-ayọ ndụ na arụ ike. Unu gọzikwa ma mụ ya Chineke Eruba, gọzikwa nwanne ya nwaanyị ka ezinụlọ wabụrụ iwe eji ya maa atụ. Ka iwu ụkọ ghara ịdị n'ezinụlọ ya. Ọya ncha na ezinụlọ ya. Ụbịam ncha na ezinụlọ ya. Awaghị abụ aka na-enye enye n'ọnya ka anyị gụọ n'ụwa. Anyị nwe je kwudo na orumili dana n'ụlọ dana na mmiri. Ọ ga-adụkwula anyị na mma. Ndị ụlọ nke anyị na-eme n'anya na-agaziela onye ọbụla. Anyị si ka anyị kwulie ka ọ ga-adị ele na-abịa n'anụ Igbo na anyị. Anyị si ọgbọ ka anyị ji kwuo bie ọgbọ ahụ ka o ji ya dị ele. Anyị si na-ekwe na izu orumili ọkpụ. Anyị si gị ma akwa nzu. Anyị ji mezu orumili Ibenna ya bụ Mariam. Anyị si ka ị bịa ma nzu orumili isi a na Lagos Babish. Anyị si gị bịa ma nzu Lagoon bịa ma nzu. Anyị si ka unu zuo na-ejikwe ka anyị eri ibe na tụtụ mbido.
orumili Akwete okpu na orumili na dị na Akwete a sịkwa unu bịa tụọ nzu edo ka anyị ji ka o doolu unu ya o doolu ya bụ Mariam dokwela ezinụlọ ya bụ ije eje na orumili a sị na ọ ya amịtala mkpụrụ ise adịghị ghara akpụ ya na ometere ebe ọ bịa mgbu ya egbu onwe anyị si aja iwe ga-aga ya n'azụ na ka anyị kwuru ka unu ga-emezuo anyị alụchaghị iwu wepụtara m ya ee idukwa egwu ọ gị jizi aka gị enye onwe gị meyọ isikwela ike anyị si biko nụ ọbọ ga-esolu na ọbọ lee nụ ọjị ka anyị ji n'aka si ka anyị na-agbawa ọjị ka iwe ọma na-eme bịa nọdụ ala n'oche meyọ bịa nọdụ ala n'oche gị ee anyị abụgo bịa nọdụ ebe n'anya bụ ọjị ka anyị ji na-agbawa ọjị kwesị na udo bịaghachi asị na iwe niile a na-ekwu n'oge gokwe n'anya oge na nkwado ka anyị enye ahụ mmiri so n'iwe na-emebi iwe wee sị na iwe mmebi ahụ ka anyị na-awụfu na ndụ ya taa ọ bụ iwe mmebi ya achala ya Eke Oye abụ Nkwọ agaghị aga na Owerri anyị sị na ọ rakwa na-ara obere oke ahụ nnukwu nwaanyị ya afụtali ya ire na ọ aracha ka enyi na-arụ oke ka mbe onye bụ ọjị ka anyị na-enye unu tupu unu taa ọjị ọ ga-emie nnekwu na di anyị bụ mmịa ike ka a na-enye unu ka unu were ya kwafuolia iwe ọbụla bụ iri ike na ndụ iwe ọbụla bụ iri ike na ezinụlọ anyị si na-ekweghị ya iri ike chalịa aka nne aka ekpe ọbụ ka anyị kwuru ọbụ ahụ ka o ji ya dị egwu unu mezuo unu anyị siri anyị na unu ka anyị na-egbu ka ọ soro ọbụla n'ọnya bụ ọjị ka anyị na-ata n'ọnya bụ salaka n'ọya ele ka anyị si alụ ele ka anyị si abụ aka ghara alụta alụ alụcha ọlụ alụcha ijiri aka gị rụọ onwe gị nrụ ameyo ọlụ nke gị amagbukwa onwe ya a na-alụ alụ a na-elu ilu anyị si na oke unu ka anyị bịa na oke unu bụ ndị ọgbanje enu ala na oke unu ọya ka m mechaa ana m abịa na oke unu anya a na-eme ele ka isi ga achụ aja nke ele ka isi ga achụ aja nke ma ịlụwa ọlụ ị ka ghara alọcha mma alọ ilibi ibe ele isi eme edukwa egwu ngwawo anyị si na ọtọ ka atọtọ tire anyị si enyewo Mariam Silifat Lawan na okpu bụ mmiri chi na ezumezu oriri ya na ya agaghị atọ ụtọ anyị si onye si na ihe ọ na-emegharị nwa isi nyeta isi ka o wee nwee isi anyị si ụtọ ka atọ ụtọ tire ya bụ Mariam Silifat Lawan anyị ahụ na ndị otu ya na-atọ ụtọ
ụtọ ka atọtọta iwu osi na nke ọ na-eme erewe isi otu isi eme isi Guardiano, boludo. Boludo. Boludo ni ya kama. Aya meyo bia. Oka na gbali dị. Anyị si n'ọgbọ esokwe n'ọgbọ lenu ise anyị si n'ọgbọ mmadụ sulfat wawa anyị si n'ọgbọ adọrịa na mma ike adọrịa n'oyi dọrịa na agwa dọrịa na nkwọ ihe dị mma ya eme elu anyị si ka anyị kwu ka ọ ga-adị ere nke dị n'oyi dọ na nkwọ ihe dị mma ya eme anyị si ajọ nwoke ma ajọ nwaanyị anyị si na ọrụ alụ nọ na ire ọma eji ekpe na ara agaziri ya anyị si onye ahụ ụzọ aka ọnya kpa o kpochiri ọnya gbara njọ onye ahụ si na iwe na-eme ahịrị n'isi otu isi wee mee onwe isi onye ahụ chele ya ajị iwu na nata onye ahụ ajị ezigbo iwe nke o nweta ikwuola eko ka e wee rie nna na ọka ịkwụ ka ọ ghara ahụ ka anyị ji kwuo ọwụkwa o ji ya dị mee ya ọzọ na-ede nwa bụ ọgbanje ndị a na-eme